no n'ime ogbe isii enwere n'Igbariam dị n'okpuru ọchịchị obodo Anambra East ka idei mmiri tụkpogoro. Igbariam bụ obodo ama ama na ịna-akọpụta ihe dịgasị iche iche n'ugbo, bụ na obodo tinyere obodo ndị ọzọ bigasị n'ikpere mmiri bụrụ ndị na-adachịba obi n'aka kwa afọ ọbụla n'ihi mbamba idei mmiri na-akpa na mpaghara ahụ, bụkwazị nke na-abụba ọtụtụ oge ọ na-esite na mmiri ọma mbara maọkwa mmiri ezu maọkwa nri, ọ bụrụ nke na-esite site na itofe oke nke orimiri Niger. Ọtụtụ ụlọ ndị mmadụ dịgasị iche iche na mpaghara Anaekwem, Ogugu Etiti, Ubaru nakwa Obidi tinyere ndị bigasị na mpaghara Kalik Zone bụ nnọọ ndị nke mmiri tokposigoro na be ha. Ụfọdụ ụlọ ndị a ka ama na-ahụtaziri gbamgbam ha anya, ebe ụfọdụ ndị ọzọ ka enwere ike ijisi ike wee na-ahụta gbamgbam ya anya. Na ụlọ akwụkwọ Amanasa Primary School nakwa ụfọdụ ogige dị iche iche na mpaghara St. Agnes Catholic Parish Igbariam bụ nnọọ ebe a nwetara ozi na ya bụ idei mmiri etukpogo nnọọ nke enyeghịzi ọnụ ma ọlị. Ozi a na-enweta oge a na-akpọtụrụ ndị a ajọ ọdachi adakwasịrị na-egosi na anya mmiri ekweghị ha wee gwanwuo ndị nta akụkọ okwu. Ka Amaka Chibụzọ Okoye kọtapụrụ gị akụkọ a. Ndị ahụ iji mebichara ihe ha bụ ndị nọkwazi n'okporo ụzọ ma bupụtasịa ngwongwo ha gakwa n'iru ma na-akwarịrị na ebe ha na-akọ ọlụ ihe nunu ha niile ma ọkụkọ ma azụ bụzi ihe nara n'iyi na ihe ndị ọzọ eji ebikwa ndụ. Mgbe ọ na-agwazi ndị nta akụkọ okwu ka onye President General Igbariam Progress Union IPU bụ Dr. Chris Ofokansi gbadoro iru wee nye ya bụ iju mmiri nke bịara n'igwe ma yọzie ka aga n'iru wee gụmie akwa mmiri Niger. Ọ bụrụ na eme otu a, mgbe a ga-agbapezi ebe ndị ọzọ mmiri na-adọ, na mmiri ndị ahụ ga-abanyezi n'ime akwa mmiri Niger ahụ. Dr. Ofokansi onye gara n'iru ma kwukwazịa na ndị IPU ga-eme ihe kwesịrị ha iji wee hụ na ndị a iji chụpụsịrị na be ha bụzi ndị enyere ọnọdụ, gara n'iru ma yọọ gọọmenti n'aka niile ka ha gbatara ha ọsọ enyemaka n'ihi na ntaramahụhụ ma ahụ ma ọya na ihe isi ike bụ ihe iju mmiri a butere n'obodo ha. Otu nwoke mmiri a wakporo ma chụpụ n'ụlọ ya bụ Maazị Jerry Ejike kwara arịrị sị na ha tetara n'ụra wee hụzie mwakpo mmiri wakporo ha ma hụzie na nke a bụ nke kachasị njọ eri ya ji wee bụrụ mmadụ. N'okwu ha dị iche iche ka onye Reverend Father Joseph Kamim na Oliakụ Mmasinachi Obiora na Ukeria Okoye kwara arịrị ma tie aka n'obi sikwazịa na ihe niile ha lụrụ ma ọlụ ugbo ma enunu ha bụzi nke mmiri bupụrụ, na nke a ebutego agụụ na ihe isi ike na ndụ ha. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.